Timothy, ewo agama jere Timothy, nwanne agama gara Timothy, ndị ndụ n'ime ụwa. N'ezie agama gara Timothy, nwanne agama ejere Timothy, agama gara Timothy, ndị ndụ n'ime ụwa. Agama gara Timothy, agama ejere Timothy, ewo agama gara Timothy, ndị ndụ n'ime ụwa. Agama gara Timothy, ndị ndụ. Agama gara Timothy, ndị ndụ. Agama gara Agama gara Timothy, ndị ndụ. Agama gara Timothy, agama ejere Timothy, nwanne m agama gara Timothy, ndị ndụ n'ime ụwa. Agama gara Timothy, agama ejere Timothy, ewo agama gara Timothy, ndị ndụ n'ime ụwa. Aga m agara Timothy mgbe ndị ndụ n'ime ụwa, n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ede ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka, ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Mata ọnwa dị Bora.
N'eche aga m agara Timoti, aga m ejere Timoti, aga m agara Timoti, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti, aga m ejere Timoti, aga m agara Timoti, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti, mgbe dị ndụ. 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 Aga m agara Timoti, aga m ejere Timoti, aga m agara Timoti, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti, aga m ejere Timoti, aga m agara Timoti, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti mgbe m dị ndụ n'ime ụwa, n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ịdị ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka. Ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Nwanne m, mata na ọnwụ adịghị akụ aka n'ụzọ, kama ohere dịrị gị ugbu a iji fee Chineke gị. Ekwekwala ka ihe oriri dị n'ụwa, ekwekwala ka ihe ọṅụṅụ dị n'ụwa, ekwekwala ka ihe ụtọ nke dị n'ụwa lafuwe gị kpere Chukwu. Ekwekwala ka ndị ọjọọ duhie gị, ekwekwala ka ndị ọjọọ nke ụwa nwe gị, ekwekwala ka ihe dị n'ụwa lafuwe gị kpere Chukwu. Aga m agara Timoti, aga m ejere Timoti, aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa. Ikechukwu, ya wala ibu ndị njari ya kịta na mwana nwanyị amen. Eto nleza kịta na ekonne luwa ebe amen. Nela ilebele ọlala njari niile zọpụta ya n'afọ nke ọkụ mmụọ. Kena mkpụrụ mmụọ na-eji mọbụ sinebele gbasara. Sinebele Ikechukwu gbasara ike na ndokwa. Ndị bandi biko ọnụ daalụ anyị ekele n'ụlọ daalụ mma ekpere ọhụrụ na n'ime ebe a ọ nwere ndị chọrọ ka pakụwa akwa anyị chọrọ ịnabata ha
daalụ m. Fochi akwa wesi aka ọ dị ije nke ọma. Yes, many families. We love you. What is our God my brother, Chief elect Ikechukwu family for no we sing wo kotara nwali obo ni Idemili local government in Cameroon. Because on Anambra State meeting in Cameroon. Then get up motor pass Baminda in Cameroon. 3 envelope.
ebe a ka Joseph belong on ndị otu ya fa na-aga ka fa my brother, there's no better title. You didn't have one where that is in Goma. They miss you. Oh, they would have. That is well up. And that's in Goma. What's the question is going on? Okay, Daddy, you better go to when I see ezinụlọ Emmanuel Modebe family fọnụ ezisi akamudo kindred n'ọtịba ya ọrụkwu ọ kọwara nke ọma na ya na Joseph dị n'elu mụkọrọ nwa dị ya n'ofu ebe Chinemelo family unu ga-afụ ka ọ na-aga ka o kwuo mmadiani akwa bụ Mrs. Chinemelu Augustina ọ na-asị ka ọ ga ije nke ọma ọ bụ ndị so alụ ọrụ n'ezinụlọ a unu ga-afụ na azụ ebe niile ọ workers ndị na-aga kafa kpa akwa Chief and Mrs. Francis Oyeka family for no Ezokwe kindred. My brother, Obezino Francis Oyeka. Sabina, Madia Nage. Yeah, people out. Good morning, sir. Good morning. How are you? My name is Obinna. Ikegwuonu Christian. First son of third son of Ikechukwu, which means two ahead of me is dead. May their soul rest in peace. The most important thing in life is that you should live as a woman, you should live right.
you are alive, you should value human being so that whenever death comes, you go, the will of God will be done in your life. So that's how I feel that I'm just a human. I'm just there. The will of God to be done. I'm not the one to determine whatever should happen. But whatever that happens, the main thing is where you are going from here. So I'm bereaved anyway, by the way, but who am I to challenge God? Even you have to do the need as human beings, as friends and family. Ultimately, what the final say, I'm going to you can go back. Kasi kung kasulin ako sa mga neke na mga neke dahil lang I did. Now we are not the one to challenge God. The will of God must be done on earth. Esinobe ndị be Ojukwu n'ụbana ọgọ kapa bụ n'ezinụlọ a n'ihi na Joseph na anụ adafa ọnya kapa ji bịa kapa kpa onye akwa wesi ka ọ ga ije nkọ ọma anyị na-ayọ Chineke iji bụrụ mmadụ na-aga maka ewere ebere na afọ ọkụ ya gbọghara ebute ọgwụ niile mgbakarị na eze ebe ya nọ na-enwe aṅụrị wee na-ayọtalụ onye beghị ụlọ ụmụrụ ayịyọ nke a bụ ekpere anyị onye ọbịa mekwarị anyị n'aba Kraịst ndị a bụ ozizi ọgbado ọdọwa kabatụrụ nwanne nwoke akwa wesi aka onye ichie nke ọma a na-atara n'ụgbọ ada mmụma bụ eze isi uru nọọrụ nne a na-atara ndị ụmụada mmụnwa bụ eze kindred isi unu nọọrụ nne nke ọma anyị kelere ndị mmụma bụ eze onye udo ga-ebo Chineke ga-enyere ezumike ịga esi ike agana ịchọtara ịchọ peace na be nna ebe n'ebe ezi a ihe na-eche udo na-ekpota iwe akọ ịrọpụ ka ide nke ọma Chineke chekwara mkpụrụ osisi ị ga-anọ iji ga-enwe ezumike etu isi wee eme ka anyị zuo ike na be nwa be eze etu a ndị kwesịrị ezu ike n'ebe ọbụla ụlọ Chineke ga-edebe mkpụrụ obi n'aha Jizọs. Chineke ga-edebe bịa chukwu ọkọrọ jee n'obi ndị kwere nọ ike mmụọ nke ike nwe ofe ị ga-emerụ ụwa nke a ka ọ dị ọkụ arịrịọ ojugbo were si n'ike nke mmụọ nsọ wee duzie n'obi ndị kwere mere ka esi n'okwu nwa ahụ nwee ezi uche na ndụ oge niile site ntachi obi site na Kristi bụ ndị obi nwere ndị emere ọnụ anyị ile anyị wee gbasa ọta nyere anyị aka otutu ose bụ agbata ọsọbụ anyị otutu obi na na nwa na mmụọ nsọ na ego adịghị n'aka ịga na egbo niile iwe ebe otutu obi na na nwa na mmụọ nsọ na ego adịghị n'aka ịga na egbo niile iwe ebe otutu obi na na nwa na mmụọ nsọ ego adịghị n'aka ịga na egbo niile iwe ebe iwu na chukwu nwa na chukwu mmụọ nsọ ịkarịrị okwu dị n'ọsọ ndị onye ike na-ere aka ya onye obi ebere na-adị anyị jichapụrụ esi ma ka ndị ike esi ka anyị ga-ebe n'ụtụtụ a wee na-arịọ mgbaghalụ mmiri n'isi nwanne anyị nwoke bụ anyị anyị na-arịọzi Chineke na Jizọ ọ bụ ụzọ ọbụla nke o si wee mejọ bụ site na-adịghị ike nke anụ arụ ebe anyị ga-achapụrụ esi ka ibe anyị ka ihe ọ na-arịọ n'ime iji ebe n'anya anyị ga-ewe na-arịọ mgbaghalụ ebe ọrịa maka ebe n'aha Jizọs ọ ga-ekwazi anyị nke anyị Ọ̀rọ̀ nípa ọdún lẹ́yìn àìdíyé lè sí ìlànà ìjọba láti ẹ̀. Àìná ẹ̀dúgbà àti àmì ìjọba náà lọ́sọ̀ọ́ ìlú ẹ̀ẹ̀mẹ̀.
onye ọ sịrị nke site n'ike nke mmụọ nsọ amụọ ya na zeji ma arụ ọkara mkpụrụ oge nke Pentikọstal akpọjie n'oge ọnwa ekele ya esire na mmụọ ha gbasara ịtọ osimiri nwa pụtara oge n'igwe ọbụ n'aka nne Chukwu mmanya pụrụ n'ike niile n'ebe a bụ ewesiri ya ịga ndị dị na ndị ụra na ekwe na mmụọ nsọ na nsọ ngwọta na ndekọ nke ndị nsọ ọghara nke njọ na mbido na ọnwụ nke arụ na ndụ ebe mmanya nwere n'igwe gosipụtara afọ dị ka tupu gị bịa ka eme uche gị n'ụwa a ga-ezute mmiri mmanya tata n'ịbụ ụbọchị anyị gbaghara ebe anyị dịka esi gbaghara ndị nyere anyị nne ekwena ka ekwe na nna gị ọzọ ka anyị na-adị ike ekene mara ojike na Pascal stepụwa na nyere gị iji mmasị n'etiti Igbo niile ọ ga-asị ka ọnwa afọ gị bụzie maarị ajọ asọ na-eke Chukwu ewere anyị ndị ije anyị na ọdịka na mara nwa ekene mara ojike na Pascal stepụwa na nyere gị iji mmasị n'etiti Igbo niile ọ ga-asị ka ọnwa afọ gị bụzie maarị ajọ asọ na-eke Chukwu ewere anyị ndị ije anyị na ọdịka na mara nwa ekene mara ojike na Pascal stepụwa na nyere gị iji mmasị n'etiti Igbo niile ọ ga-asị ka ọnwa afọ gị bụzie maarị ajọ asọ na-eke Chukwu ewere anyị ndị ije anyị na ọdịka na mara nwa otito dị nna na nwa na nwa ego dị na ịga na iko niile bụ ebe ebe
Everybody has to take responsibility for themselves and make sure that they live their best life now because life is short. N'ime ugbumiri ka m si akwụkwọ ibi nsọpụrụ nwere arịrịọ ka m gwa akwa mgbe ntị azịza. Onye nwe anyị chetakwa m n'anya eze gị. Ọ bụrụ na ịgụnyere ajọ omume anyị niile, ndị nwaanyị onye ga-adịrị cheta na mgbaghara dị gị n'aka ka e weta ọrụ azịza. Onye nwe anyị chetakwa m n'anya eze gị. Ana m eche onye nwaanyị mkpụrụ obi na-atụ anya ya echekwara n'okwu ya niile azịza. Onye nwe anyị chetakwa m n'anya eze gị. Mkpụrụ obi na-atụ anya nsọpụrụ karịa otu ndị nta na-esi atụ anya ụtụtụ. Onye chere nsọpụrụ
n'ihi na aka ya ga-emere gị ọ bụ ya ga-akpọpụta Izrel na nne ya niile azịza. Onye nwe anyị chetakwa m n'anya eze. Onye nwe anyị nyere unu Anyakwara m ọzọ. ka anyị gaa ụlọ. Onye nwe anyị uwe anyị ma nwekwara n'obodo gị Chief Joseph Ikegwuonu onye isi ụwa nke abụọ nabata ya n'otu ndị nsọ gị n'ala eze gị kwụsịrị n'udo nna onye nkasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị nyebe anyị ihe na ọchịchịrị nke ọrụ ka ọ bụrụ ebe mmalite nke ndị ọhụrụ ga-esipụta biko ji aka sie ndị nke gị n'obi n'obi ma nyebere anyị aka n'ụzọ nke ndụ ka anyị were nchekwube gaa nzute Kristi nna anyị anyị nwere nke a site na Kristi onyenwe anyị. Amen. Ka mkpụrụ obi Chief Joseph Ikechukwu Ikegwuonu na mkpụrụ obi ya Site n'ebere nke Chukwu eze nke na ndụ. I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is a day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. hey. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. oh Lord, you have been so good. mmiri so na-esotere anyị maka mmiri chukwu nke Pọl dị asọpụrụ n'ụlọ ya. Anyị niile mere mmiri chukwu n'ime Jesu na mmiri chukwu wee banye n'ọnwụ ya. Ya bụ ihe jikọtara anyị na ya site na mmiri chukwu. Ya bụ dịka Kristi siri n'ike ebube nke nna bilie n'ọnwụ, otu ahụkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'iyi nke ọnwụ ya, na ya na anyị garịkwa n'otu n'iyi nke ndụ ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị iji ume anyị arịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwa odibo gị Joseph Ikechukwu Ikegwuonu mekwara ya ebere. Ọ bụrụ na o meghere site na-adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, kpọpụ ya na-abụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi. Arịọrọ nke a site na Kristo. You are so good to me, oh Lord, you are excellent in my life every day, oh Lord, you have been so good. You are so good to me, oh Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. So good You are so good to me, Lord, you are excellent in my life. every day. So good You are so good to me, Lord, you are excellent. in my life. Lift him up,